Good day, viewers. Welcome to Adamazi TV. My name is Ikeji Aro. Please do well to subscribe to our YouTube channel. And today we are in Agwu in Arochukwu. Of course, we know that this month of September is a month in which the good people of Arochukwu celebrate their New Yam Festival known as Ikeji. And today we are privileged to be in the Agwu Palace with His Royal Highness, and we are to get more information from him about this New Yam Festival called Ikeji. Stay tuned. Mazi ndewo. Mazi, Amza Ikeji Paul. Anyị bụkwana ndị Adamazi. Biko Mazi nwere ike ịgwa anyị aha gị? Okay. Abụ His Royal Highness Eze Hrh Eze-Eze Agwu Agwu in Arochukwu Kingdom. Aro dị ụzọ atọ. I nwere 3 kindreds in Aro that make up Aro. Akwa mmadụ atọ ndị eze atọ bụ ndị na-achị Aro ma taa. So ihe o kpebiri ọhịa a na-eme n'Aro. So and ihe ọzọ so ị na-azụ bụ isi oge ọbụla anyị dị 19 villages in Aro. These 19 villages Okennachi by na-ekwu Okennachi kindred nwere 6 places ebe ọ na-achị ebe ọ nọ. Eze Agwu na ọkwara Agwu nwere 6 places ebe ọ na-achị. Ibomishi nwere 6 places ebe ọ na-achị. Then anyị nwere 1 administrative area bụ ọrụ ebe ọhụ ukwu ụfọdụ ebe ahụ ka a na-ekwu administrative area ebe ahụ ka Arụ na-ezukọta eme meeting na ihe ọzọ. Mazi ndewo. Mazi asị ka anyị bịa jụtụ gị ka ị nwee ike kọwatụrụ anyị ihe gbasara ya bụ Ikeji Aro, maka anyị ma na ọnwa Septemba na bụ ọnwa ndị Arochukwu ji eme ihe emume Ikeji ha. Ya mere anyị ji bịakwa na-ese ka anyị bịa ka ịkọwatụrụ anyị ihe gbasara ya bụ Ikeji. Biko Mazi, ị nwere ike ịkọwatụrụ anyị? Ihe banyere Ikeji Aro o bidoro 4 days ago. A na-abụ anyị na-eme n'Aro ihe a na-eme bụ 17 good days ihe eji eri ji. Any day emepụtara na-enwe invent nke anyị. 4 days ago okpo sara awada ihe anyị na-ekwu okpo ịza awada. Anọ ịza awada bụ ibe dị more important. Aza awada ọya bụ ibido wene Ikeji. First of all, kama enye gị the history of Agwu Ikeji sabido. In those days, o nwere ndị bịara. Anyị nwanụ ebe a na-ekwu anyị Eze Agwu na ọkwara Agwu. Then the Eze Agwu bụ ndị bi ebi n'ala ya. Ndị bi ebi n'ala ya in those days o nweghị ndị ọzọ na. So ya mee ndị anyị hụrụ n'ebe a o nwere ndị ahụrụ bịa nọkịta bata n'Aro by that time ọ ndị ibibio. So ndị ibibi a fụrụ n'Aro gị mee warrant onye anọ n'Aro bụ onye nwe ebe a gị dị surprise enweta agama ndị dị aga. Then ihe o mere bụ ịnọ ndamata ha yara ha nọrọ, but eventually ya chọwa agama asa wepụ ndị ahụ ka o pụọ from his sight because the more ha nọ ha na-abịa ntụtụ. So on that ground ya ga o nwere onye a na-ekwu Nnachi. That Nnachi is from Ada, Akoli Ada. In those days onye say native doctor onye dibia. Ọ bịara Aro by that time biri na nke onye nwe ala the third son ya yara ya bụrụ dịka aga mmadụ na-enwe enyi yara ya nọ. Then nna anyị ochie ga-ekpọ ya mma ya ya kpọta onye a ebe ọ na onye dibia ka ọ bịa mee otu a ma esi mee ka ndị a pụọ n'ebe a ọgwụ ya n'ọgwụ, that is through the
this thing ọ na-eme mesi ndị isi ya beta a gara kpọ ya ajụọ ya ya sị a ga-eme but unfortunately o mepụghị ya atọ. Then mgbe a na-asị ya ka ọ lawa ya sị na o nwere ibe ya na-aga ahịa ma ndị dibịa nwere ibe ọ na-aga azụ ahịa oge ebe ọ na-azụ ahịa wee nwee enyi nwee everything. So na o nwere ibe ya gara de na o nwere ndị bụ ọrụ ha bụ ịlụpụ alụpụ ọ bụ nke ịgwọ agwọ ndị na-alụpụ ndọ wepụwo n'ike. Then ya kwuo ya sị ya gaa ebe ahụ ya gaa ebe ahụ mgbe o ruru n'ebe ahụ na-ekwu ya aka mkpa in Cross River State those days. Ya ruo dị ise king n'ebe ahụ ya gakwuore na o nwere onye du iri ya ka abịa edu ya ndị mmadụ abịa lụpụ ndị anọ ebe a. Then ndị a ga-esi ya no na o nwere onye du iri gị bịa ebe a you have to go back gị gaa na taa ofu mbaji onu ya na-eko one block of anya yam with 24 kola nut na o ji eme omenanị na nke ha na-ewere eme omenanị den nwa amara na eduri gozi den ya gbachikwa azụ bịa kwuore nna anyị n'ebe a. So mgbe o ji gwa ya ya sị ọgwụcha n'ihe ya nye ya ofu mbaji with 24 kola nut ya were laghachi azị to that Akamkpa site in those days. Eruo ebe ahụ ndị a ga-ema ya really na o nwere edu iri ya makwa really na akpọrọ ka ọ bịa lụọ agha. So wo na-amata were mechaa ihe ha mere na nke sacrifices ha mere ha bido bịawa ije. Onye bụla lead the attack by that time a na-akpọ Oshim Nnobi, second by nwanne ya na-ekwu Akụma Nnobi with ndị ọzọ. So ha jere ti rute at the present place o nwere ibe a na-ekwu ugwu Akụma now but mgbe ahụ ọ bụghị ugwu Akụma ebe dị mgbe ọfịa those there docking ya bụ Dekins mgbe ahụ. Then mgbe a batara ebe a ha hụ that if you stay there ile anya this side efu na ọ fali. So ụjọ abaha na mgbe ụjọ ji baa na ahụ asị dịkwa this man bụ nna chi a bịa kpọọ ya bịa kpọsi ya gaa kpọrọ onye adu iri gị so na wee rute n'ibe dị aga oyibe dị aga n'ụjọ dị ha n'ahụ na ọ bịa. So nna chi gbatatara bịa kpọọ nna anyị ochie ya gaa ebe a. O ruru de ihe o ji gade bụ ebule ọcha na ọpịa. Ebule bụ nnamata, ọpịa bụ wọ onye o nyere ya ọ dị ụzọ aka abụọ ya were nka nye were nka anya ha sị ya namatara ihe e nyere ha beti na ụjọ dị ha na to come and fight ya na ha amaghị ma ha ga-ala n'ihi na onye eze wee kwuo na o nwekwa ihe na-eme ha na weta na arụsị na onwe ihe ga-eme ha. So at that point ekwuru ihe ha sị nna anyị ochie onye amụ ebe a na o weta ọfa atọ ka a were gbaa njọ asị onye makwa ihe ga-eme ibe. So nna anyị ochie a na-ekwu Agwu n'ọbịa o wetara ọfa atọ. Ọfọ nke mbụ bụ nke ya, nke abụọ bụ nke nna Chiọnwa na-eje ozi a, nke atọ bụ nke ndị a bịara ịlụ agha ndị akpa a na-ekwu ndị akpa. So ha erutena emeghe this ceremony mechaa everything there ha pụọ gbadata ibe alụ agha. Ha jidere ndị Ibia gbuo so many of them chụsasịa many of them ndị nọgba ebe a. They succeeded actually but within a place ebe a na-ekwu Amụkwa na arụ a Amụkwa na Amaọba their common boundary bụ ebe the hero
bụ akụma mbụ yoshim na-eme jubilate that na ya emeriene ya na ọ maghị na o nwere onye ibibi onu nọ n'elu nkwụ na saịtị ya were arọ tụọ because ihe eji alụ ọgụ in those days bụ arọ ya were arọ tụọ ya daa ya n'obi he fell down nsogbu dị ezigbo nsogbu dị mgbe e buru ya bupụta ebe a na-ekwu obi nkịta na that square there ọbara ya wụsịa n'ala a slump and ya nwụọ ụzụghị dị too much mkpu dị because they don't know how to go back again to go and tell their king na ihe dị aga agba ọkwa bụ ihe atụrụ ụjọ at the initial stage si ka agba njọ asị so mgbe ihe a mere happen when this thing happened omekwa the way ha si ala again then the other one ndị ebibe mapụrụ amapụ the second in command bụ Akuma take over about it bido agha with ndị fọrọ ya wee chiekwa bet o nwere ihe gbara at that time even within that period even ebe ọha nọ gba njọ asị a onye ka m chọrọ ịkọrọ gị before I go on ebe ọha nọ weta ọva atọ 1 2 3 were gbaa njọ asị ọ ebe ka azabido Ikeji Aro the beginning and the end of Ikeji Aro. Even ihe m ji esi the beginning and the ending of Ikeji Aro ebe ahụ okposo awada after is awada the 4 days after ọ bụrụ ị ga-edulata nwa ikpe ebe ọ ka na-aga n'ebe ọgbụgba ndụ ọ ebe onwe nọ gbaa njọ asị ebe nke a na-asa edulata nwa ikpe a na-ekwu enwe ikpe so ọ laghachi ọ ya bụ Ikeji ebidoro n'arụ everything ebido ihe dum ebido at the end of it remember that I said that ihe dum na-aga one by one till for 17 good days after that 17 good days Ikeji agwụrụ n'arụ ọ dịkwa ihe ọzọ a na-eme again but ihe ọzọ a na-eme at the end of it a na-alaghachikwazi the whole ụmụ ọtụsị arụ bụ ndị ọhụ a na-ekwu freeborn bụ ụmụ arụ na-alaghachikwazi ebe ọ ga-adula nwa ikpe ahụ asị edutara ọ ya bụ edula na the end and everything of Ikeji. That is the end of it. Maazị anya anụla ihe kọwara ya bụ ihe kọwara na ịkọwara ya otu ọ ga-esi doo anya onye labụgodi gị onye arọ ga-ege ihe kọrọ na ga-amata ya bụ ihe gbasara Ikeji. So ihe ọzọ m chọrọ ịjụ Ikeji ọ bụ naanị n'ọnwa Septemba ka a na-eme ya ka nwere ọnwa ọzọ enwere ike itinye ya? Ma ọ dịghị ọnwa ọzọ a na-etinye ọ na Septemba ka ọ na-abaghị a na-agụ ya agụ ọ bụghị anọkọta etinye ọ na-adị ka aga na-agụ Christmas because 25th can even fall at any day ọkwa otu a nke ọ na-adị agụvia ọ na-egbu mmadụ within that month at the end of August by September ọ mgbe eji enwere ike bido egwu Ikeji. So ịgụfee ya ma ọ gị sa na August gụrụ ya banye ebe a ọ na-egbu mmadụ ị gakwana ya agụfe banye to October ịgụfe ọ na-egbukwa mmadụ. Maazị biko ihe ọzọ m chọkwara ịjụ bụ ke anyị batara arụ anyị na-anụ ndị a na-akpọ ndị ekpe. So ihe m chọrọ ịjụ ndị ekpe ọ dị iche na Ikeji ka ọ bụ ndị mepụtara ya bụ Ikeji ka ndị na-anọkọta ma eme ya bụ Ikeji? Ma bụ ihe na-ekwu ndị ekpe ekpe ka ị na-ekwu okwu when you are talking of ekpe nwere ihe a na-ekwu ekpe ị na-arụ then ekpe dị ya na-adị dị na-arụ a already ndị na-egwu ekpe similar bụ Cross River and I know na-egwutere ekpe because if you come to Aro here ihe dum a na-eme na Aro
sorry, ihe dum a na-eme n'arụ today anyị na ha na-emekọ ọnụ because anyị na-eji okwu ali anyị eme okwu Calabar. That's to show you that anyị na Calabar mbụ Efik na-agakọta the same. So ekpe anyị na ochi ekpe the same. So o ruo mgbe Ikeji o nwere ihe anyị na-ekwu ekpere ekpo. That is a na-akpara ekpo. Every this village na-akpara ekpo. Ekpere ekpo akpacha ekpo after the whole thing adịghị close up. Agbachie na mgbala until after Ikeji abịakwa mepe mgbala. Okay, Maazị, ihe ya bụ Ikeji ọ bụ emume ndị ọzọ nwere ike isi ebe dịgasị iche iche bịa kiri ka ọ bụ ihe a na-eme naanị ndị bụ ndị Aro bụ ndị na-eme ya? Well, o ruo mgbe eji dịka otu a m sịrị ebido na ịma rituals dị n'ime a na-aga ọfọ a na-eme everything mere m ji si gị every day nwere event otu a nke ọ ga-agaga ezu a na-eku eke ekpe. That is eke ekpe mbụ everybody ma ndị mbịarambịa ma ndị ebi ma well wishers ma ndị enyi. That was the very day Arụ na-eme celebrate na wee mechi anya Ikeji. So we mee ya na-eme invite everybody obi a lere anya ya na-eku the end of Ikeji. A na-eku ya the end of Ikeji. A na-anọkwa na Obi Nkịta Square ebe anọ ebe ọhụ nwoke anọ mee collapse that year ebe nke a na-eme. Ọ bụ ya pụtara maka oge ndị gara aga m na ha ahụkwala eme ya bụ Ikeji ọ na Obi Nkịta ebe a ka a na-eme ya. So nke kọwara na-emekwele n'ime aghọta ihe mere eji anọ ebe ahụ eme ya, which means that ya bụ Ikeji dị ke ngwụcha ya ga-abụrịrị n'Obi Nkịta ka ga n'ebe a n'Obi Nkịta ka a na-eme. That is after that day then ụmụ ọtụsị close wee Ikeji one by one tia na close wee nwere ihe anyị na-akpọ avọ mkpọ mwụpụ mmanya Ibomishi mere nke a na-ekwu eke mwụpụ mmanya Amoza emecha ha na Ikeji close. Maazị biko iwe wekwule yi oke ndị bụ ndị enwere ihe kpọtara ndị ọtụsị ndị ụmụ ọtụsị biko nwere ike ịkọwatara anyị ndị ha bụ? Ndị bụ ụmụ ọtụsị bụ the freeborns bụ ụmụ amadi ndị nwale onye ọbụla efuru asịrị na nwa ọtụsị ịma na nwa a freeborn of this Aro onye ọpụtara. Biko Maazị imeela ma nye anyị oge gị ma wetuo umeala kọwara anyị ya bụ ihe niile anyị kwesịrị ịma gbasara ya bụ Ikeji. Ihe ọzọ m chọrọ ịjụ, Ikeji a enwere ejiji a na-eji eme ya bụ Ikeji ka ọ bụ jikere otu ọbụla isi chọpụta? Dịka m kwuru gị m sịrị ya ọ bụrụ dịka ebido na Ikeji anyị nwere ihe a na-ekwu ekeọdụ. Ekeọdụ ahụ is a very very big something in Aro Kingdom. All that very day ka ji na-apụta. In those days ebe a nke a na-abụ ji abụgba ji a anya ka eji abụ ya ilegba ya anya ịzụọ ya ị ga were edo n'ụlọ ị ga-eri ya ị gaghị enwe ama ga-eri ya ịzụgba ido n'ụlọ. O ruo the following day that following day ahụ a na-emekọ orie egbugbu mgbe nke anyị ji eweta ji a ewere eme omenala ebido shie eshigba ya eriwe a na-ebu ụzọ mepụta omenala ahụ bifo eriwe ji ya ọ ya bụ erie na-eji n'Aro. Onwe onye Aro kwuru onwe ya nwa Aro nwere ike ga-azụrụ ji ugbu a rie ma o rukwa that period ọ mgbe nke eji eri ji. The day a na-eme bụ the climax ma ndị mbịarabịa ma ndị ebi ma ndị enyi from everywhere na-abịa ele anya bụ onye Aro na-eme bụ the closing of Ikeji Aro bụ egwuregwu ya. Ọ ma agba on Thursday ọ mgbe ọ ga-agba.
Maazị ndewo. Maazị biko ka ihe nwere ịgwa ndị bụ ụmụ arọ na-anọghị n'Arochukwu ka ihe emume a na-eme ka okwu nwere ịgwa ha. Adịkwa mgbe ekwuru ha magba anyị jigba dị Ikeji kalenda o ruo that period mgbe eji eme ihe a bụ dị ezumezu arụ niile bụ ekekpe ahụ many of them na-alọcha anaghị na-asị ụlọ ọbịa fụrụ ihe a na-eme na nke ya wedum abịa bịa fụ ya onye ọbụla ebe ọbụla onye ọbụla nọ ya ọbịa fụ ihe a na-eme bụ ihe a na-eji close Ikeji Aro izu ọ na-adị egwu each village na-eji egwu abịa each village na-eji egwu abịa the whole thing agagba one by one a na-eme select enwegba prizes ndewo. Okay, viewers, we've heard a lot of things which His Royal Highness has said, and these are vital information we need to know. So stay tuned to Adamazi TV to get more information. And lastly, he encouraged people of Arochukwu, in which are not here but are viewing this all over the world, to please make out time to make sure they are in Arochukwu to witness the last day of this Ikeji. Is going to be wonderful. Stay tuned.